gee ntị security of lives and property. I'm ekele ndị be anyị maka support n'ekego. O nwere ndị si na ihe anyị na-achụ bụ traditional religion. O nwebụ onye na-achụ bụ traditional religion. Mana ụdị traditional religion afọ a na-amụpụta abụrụ ka o si adịgo. Mgbe bụ student ebili na bụ onye ọzọ okere ndị ọzọ n'ọba ndị ife na Nnewi na medical school. Ọ̀rẹ́ basilica 7 p.m. ọ̀pọ̀lọpọ̀ sí ni adara ẹ̀bá rẹ̀ báàrù. Alára sí àsì ẹ̀bọ̀ ọ̀nà. Mbọ̀sọ̀ ka ẹ̀jẹ̀ wúkà ọ̀gbọ̀ta ọkụkụ jẹ́ na alụsị àbíndú onye. Báyìí náà báyìí náà nata lọ́ọ̀kà lóbi ẹ̀jẹ̀ ta mú wa náà wà dá. Bàrà ndị niile tali akọ̀mọ́rọ̀ ọ̀nà. Ọgọ́rọ̀ anyị niile ọ̀fọ́. Ka anyị nwere ụmụ akwụkwọ ka anyị nwere ụmụ akwụkwọ ebe ahụ o nwere onye jiri maka ụgwọ ọ nwụrụ anyị kejọ ebe na activities ọ wee bụrụ eziokwu ka o ji wee dị n'egwu mana dịka afọsụrụ ọkụkọ a na-enye alụsị anyị bụ mmadụ ka anyị ọ bụrụ ndị ụka na anyị ọ jụrụ nne ya sị ya nna m Abraham olee nwa atụrụ a ga-eji megide ọsẹ àkàrí náà ìdíwọ́ náà kó náà jẹ́ wọ́n lò ọmọ ní àpàtà ọmọ ìwòdì àti ẹ̀dàṣẹ́ ọ̀nà ayà náà kò kú mẹ́jẹ̀ ó yà sí ní ìfì ẹjọ́ kó wà ní ọ̀sùn àlẹ́ ìfì ẹ̀yẹ̀wẹ̀ ẹ̀kú náà wọlé ìbò ọdún pàdé ìfì àgàbá ẹ̀ẹ́sẹ̀ náà yọ ìdí ìfì ìjọba ló wà kọ̀rẹ́ tó mọ̀nà kíta inú sí ẹ̀ náà ó sí àkàkọ́ kàrà ọ̀dẹ́ mẹ́ so àkókò 1985 maybe that traditional religion all that was I natural so if I know you can see now protest if I never do them but I never make that still working no even know ọkwa ịnụrụ ya ọ sịrị onwe onye bịalụ wee sị na ọ na-eji ime protest jidekwonu ihe ọkwa ifuru ndị ya mere ha sịghị I used to be going to church before but ka a na-agwa ya na ha na-akọ akụkọ nna m Abraham na-ekwe na nwatụrụ eji tụrụ Chukwu aja mgbe deputy gọvanọ na-asị o wee wunie mma o wee sie mba ya na onye sịrị ụnọ na-ejebu ụka mbụ sịghị na-efi deputy gọvanọ wee sị kere onye kwuru efi a ị na-ejekwuri ụka efi ka atụrụ ụfọdụ nda nọ n'ogolo oyi wee pụọ ịghọtago so ọgwa ifuru ya anyị na-agwa ụnụ na baba awụ ọkpụkpọ ka ha kpọrọ ya wee gbe ọga there is no protest they even scrutinized him asking 1 or 2 questions based on his activities and they asked him to go and register na ga-eso ibe eme profiling ha na-eme nyaka bịa mụta Igbo bịa na comment section maybe akọgheri onye nke ahụ eteghị na ọ chọwala attention but which I will not give to him anyway emego mistake wee kpọpụ afa ya akpọpụ na ha ma ndị kpọrọ na fonu wee mebie that protest ka ife na akpọrọ na fonu wee mebie the protest all protest unu kwadocha n'ala ka ife meziri unu ji wee kpọọ akwazie ka akwụsị jeme the protest unu chere a na-emegonu ife okwe mma mgbe emere ife niile ọga for the good of Anambra State and from now henceforth onye ọ na mmerụ protest maka ife gbasalụ ife asorodo na-eme will be arrested ese na ihe a n'ife jee mee echi niile ịnụgo from one deputy governor ana m ekwu esinsi na onye ọ na-adụ against ife gọvanọ Soludo na-eme antinye na-eme sida na iwu onye ohi ọ na-egbu mmadụ ọ na-akpa nsị ọ na-atọ ntọ ọ karịghị na because mmadụ ahịa afụcha ezigbo ife na-ekwu against ife a ịnụgo from deputy governor na onye ọ na-asịrị ụnụ na ọ bịara ime protest jide ya ka o si wee mana onwe ndị bịara ime protest ejugo onwe ha ajụjụ kelu ka o si wee malụ na onwere ndị bịara ime protest na ọ bụrụ na ọmata ya si ha ji aka ha jee na ọfisi commissioner for culture and tourism
All thanks to the deputy governor of Anambra State. I will not say much thing. All thanks to the deputy governor of Anambra State, Dr. Onyekachukwu Ibezim. Matthias yagot ife mkwuru ebe etu asi wee kwue without akpa okwu afa. Matthias no onwe ihe yagot ife mkwuru here. Hab maka bịa muti Igbo na ndị otie na-agba ọsọ afịa. Ịghọtago agbago m unu Matthias pụta bịa ti disclaimer na asọmụnụ ha etu ọka wee put a stop to that protest. Wee question ya wee jụọ ya 1 or 2 questions. Then nya pụta confirm olu ndị mmadụ na o nwere videos egosiri ya. Nya pụta bịa confirm olu ndị mmadụ na o nwere videos egosiri ya. Ọ bịa mụta Igbo bịara inye mkpọtụ. Matthias should come and answer for himself. And I'm ekwu ọnụ efu, ahụ ekwu ọnụ efu ekwu, a na-ebuchi Igbo na-eti ọnụ. Nya bịa confirm olu unu na asọmụrụ ha n'ọka, na ọjọọ sọ kwado jewe ọka. Ọmụ ebe ofisi Commissioner for Culture and Tourism. Ọmụ ebe ọdụ ọmụ onye ọwụ. How did he get to know about the man? When jewe n'ofisi after Opera Channel protest. Onye ọwụ na-adụ against ife Soludo na-eme nchọ jem bute ofu akụkọ ka unu wee bịa distract ya. We will not get distracted. This job must be completed. Must be completed. Hear it direct from the deputy governor. Maka ngwa na-eme n'iwu isi ekwu ọnwụ. Iti isi n'ọka ndị aka odo emeghe alụ. Ndị anti-tout emeghe alụ. They will treat you ka a tout ewu. Meghe alụ before they hand you over to ndị udo gashi for proper VIP treatment. VVIP treatment. Ọkara ihe etu a. Ịghọtago? Ezugoro ekwuru mmụọ na-ebecha. Only onye Zion disregard kwano this video J Park na-ebu Mbaka don't put mouth for the matter. All passing all old video ka ọ ghara iwe ije watch share kita emotion wo agbagotakwa esiba Mbaka jiko si Mbaka jigara ese ife ọ chọrọ owo as a controversy master ka o wolukwa this issue we don near ebe Mbaka no ife ni na old videos mmadụ achọghị udo ugo ụnọ na-achọ ibu ukwu na ụka na okwu ọgbaghara dụ ọ chọkwana ka o were opportunity a wee lakọ ndị Zion na ndị adoration ọ wekwe wee lakọ ha ọnụ. Tell me why he should be mentioning Mbaka in a matter that Mbaka did not say anything about. Mme ha na-asị na ha achọrọ udo na ha na-epromote peace na Igbo kedu ụdị peace ife achọrọ ebe ọ ya wugo na so okwu na ụka na ọgbaghara ahụ ife ha ya ada achọ. Video ahụ tiri kita is it not an old video? Can you tell me the intention ojiweku Mbaka has said something, don't put mouth for the video. Ti video ebe Mbaka na-ekwu maka ndị RNG ka o wee wụrụkwa ka ọ lakọkwa ndị Zion na ndị adoration again. Disregard ya na if that video my over do not even comment because no one ha na-akọ ka ọ chọrọ ka the ground wey set ka o wee release video back to back na ebe n'ihe ndu unu ejekwana danye n'ọnya ya ọ sị unu Mbaka don't put mouth for the matter sị ya o Mbaka jisi ike unu anwa jee ebe a jesaba Mbaka jikwụsị Mbaka jigarịsị maka ife ahụ ka ọ na-achọ ha chọkwana ka ha create another controversy that will last. Now you can see the reason why they systematically planned what is happening so that they can use it to bring back Ogbaghala again. We cash out. What people don't know is that some of these bloggers who for the now plan all these things just to create controversy so they can cash out. Woluma can leak in that WhatsApp group. Ebe Bonison na-ekwu okwu na ebo evangelist Ebuka na ọdakpuru nwaanyị a dị imeji wopie nwụọ. Ọ bụrụ na ha create nke ahụ ha plan gị ọ bụrụ na ha bupụtakwara nke ahụ mụ na ga na-etipụsi isi enu fanwa na kashiri because enwe controversial issue ha nwa na-agba update steady wee na-enwe ego adakwara na trap ahụ wee ife Mbaka kwuru. Leave Mbaka out of what is happening for now. Leave Mbaka out of what is happening because he has not said anything about it. Not until he says something, we'll hear exactly what he has to say about it. But for now, master propagandist can go your form of that opportunity. Share this video. God don't know.